Ịgba mgba so n'omenala ndị Igbo dịwara gboo, nke bụ na ọ bụrụ na ị gụrụ akwụkwọ ahụ akpọrọ Things Fall Apart, ị ga-ama na ya bụ nwata Okonkwo gosikwana na ya bụ nwa ga-aga mba rifo nne mgbe o buru ya bụ onye ya na ya gbara mgba wee tụọ n'ala. Na ọtụtụ obodo dị iche iche na a na-enwepụta ọnọdụ nakwa ohere ibido n'ụmụaka kụziere ụmụaka ihe gbasara ịgba mgba. Mgbe a na-eji agba ya bụ mgba na-abụ akọsịa ihe obodo n'obodo, ọnụma na ọnụma na-ezukọta gbaa mgba. Ụfọdụ uru ọ bara bụ na a na-eji ya ama ọgbọ, a na-eji ya etu ọgbọ na mgbe gboo, maka na ọ bụrụ na ị rotara na gị na onye dị etu a gbara mgba, ị ga-amara na gị na ya bụ ọgbọ. Ebe ọ bụ na abịa n'ebe a na-agba mgba, na-enweghị ka a hapụ onye karịrị mmadụ n'ọgbọ ka ya na-agba mgba. Ịgba mgba na-eweta obi ụtọ, ọ na-eweta mmekọrịta nwanne na nwanne. Onwe bụrụ na ụbọchị taata na anyị gara obodo Afikpo ebe anyị gara nọnyere ha ka ha na-agba mgba, ndị nkwa ụmụ agbọghọ nọkwa ebe ahụ na-emerụba ụbọchị dịka ahụ hụrụ mgbe gara aga. Onye tụọ ibie na nkwa ụmụ agbọghọ apụta, agbasịa mgba nke ọbụla emere, nkwa ụmụ agbọghọ apụta wee jee ahụ ike. A na-emekwa ọnwa, a na-eme ọnwa. Ya mere n'ụbọchị taata ka anyị gaa nọ wee tụlee ihe gbasara ịgba mgba n'ala Igbo. Onye ọbụla azụ ya deturu n'ala bụ onye mere, maka na ọ bụrụ na ihe ọbụla i mere nwoke, ọ bụrụ na azụ ya erubeghị n'ala, mara na ejidebeghị ya na mgba. Afam Bogboni Agbo. Otu kwadoro ọ bụ ka ị na-aga kedu nkwado anyị kwadoro, kedu ihe ọ pụtara na dum? Nkwadoro oke nkwado na-anọcha 2 years fa kwado ya. Ọ nwoke ezozo na kwado na ndị obodo na-akpọ ya mgba, onye sike na kwado na nkwadoro. Ya age mate anyị mkoroturu
aka mere iji kwakọ ọ dị mma gịnị na-ekwu tata ịfụ ka ndị mmadụ gbakọ a na-agba mgba taa a na-eme ihe isi na a na-eme ofu ugboro n'afọ na-agba onye na onye na-agba ndị obodo a ibe awa Amizu Ugwuagụ and Amizu a na-agba mgba dịka nwanne na nwanne ndị obodo anyị na-akpọ ya ụra ọ bụrụ ọgụ egwuregwu yes afọ m Uche Francis Kelechi gịnị na-ekwu ebe a tata ihe na-eme n'ebe a n'ụbọchị taa bụ ihe ndị Afikpo na-akpa mgba nke ndị bekee na-akpọ wrestling wụkwa na egwuregwu obodo na obodo na-egwu every afọ na-abụọ ọbụla onye merie ọkpa nganga dị na ya gba egwu dị na ya den owuru anwụrị naba yes that aja ahụ achịrị n'elu iji gosi gị na mgbe ahụ agwụgo na wrestling ahụ agwụgo mana ndị a bịara today ha dị agba na abụọ so aja ha ruru n'elu wụ agba m nke mbụ nke ndị Ugwuagụ n'onwe mana ụnwa na other group a na-akpọ ndị Ubam anyị na ha kwesịrị ibido kịta mana mara nka ha zụkwara ezu so aja ha na-awụ n'elu ije ịgwa gị na mgbe agwụgo ị na-ahịa mgbe ha rụrụ aja enu onye ọbụla uwe na-asasị ya so iji gosi gị na ọgwụgo mmiri a bụ onye tụọ mgba eburu ya ga-agbasị ya n'isi ihe bụ mmanya ọ bụrụ mmiri o mmanya dị ha palm wine mgbe ị pụtara gbaa mgba maka afụrụ m na ikekwe ume ga-eru ka ume kedu afọ mgbe i bidoro gbawa mgba afọ m ụfọdụ na-ebido ebidogo mgba before ruo this age nọ na is 30 years ago over agafe na 30 years yes ọ ya nwere ebe nkanka nke ahụzọ obere ugboro ole ka ị tụnara mmadụ na mgba akpịtọ yes ofu yes ihe gbasara omenala ịgba mgba ihe a na-akpụ ya kọlchọ ọkwị na agọda ọ na-asọ mmadụ niile ụsọ ihe gbasara ịgba mgba bụ ka eweta ọyị ka e wee were ike si gba ọyị otu onye mụ na onye ahụ wee jide mụ na ya nkwere ike ịgba mgba ọfụma ọ ka e were wụlọ ọyị like enwego m about 5 friends enwego m mmadụ ise ka mụ na ya bụ ọyị because of ịgba mgba so ka m nweta ọyị ka m mekwe ihe obodo kwesịrị ka eme
ife aja ahụ fụtara unu eme mmadụ unu mụfụ mmadụ ka inwe si ike ịkwadosi ike ifesi you are competitor. Yes. Gịnị na-eme anọkọta ụmụ okorobịa agbaruo ebe a na-akụ egwu nke ọzọ bitu ya aka amaghị ebe a bitu ya aka kọwara ya ọpụtara nkwa ahụ na-akụ na ọ bụ ihe na-eme amaghị motivate wee kụwa ya ọ bụrụ na ị chọrọ ịgba mgba ị ga-agbara mgba mana ọ dị mkpa na agba enwere ndị na-akụ na mgbago nwee ndị na-akụ na mgbada kọwara ya ndị a na-akụ na mgbada bụ ndị bịara ya mgba ndị ugwego our neighboring community our opponent ndị a na-akụ n'elu bụ ndị nke anyị ke ndị meriri tata ndị amizu meriri tata yes ya bụ ọkpụrụ na asatara asụsụ Igbo yes ọ dị mma mana anyị fụrụ eturu sikeriche na-eme na anyị na-atụ anya ka unu gbaa mgba tata ndị anyị na ha ga-agba dịka ndị ugwu bịara na onwe ndị jikere eji anyị nwa ha jiri omenala afọ Igbo ndị dị na ndị abara mgba taa ga-ejiri ejeta ijiri ndị bụ na ha wụ ejimeti m na ha ga-eme ya asụ nwoke egwu nwoke karịrị ibe ya onye gbata mgba mgbe ochie akpọnye nwaanyị nwere mfụrụ ụfọdụkwa mgba
ụmụ agbọghọ nọkwa ebe a na ụmụ agbọghọ na-achọchakwa onye ga-anọ ya bụ na ndị otu a kịta anyị kpọrọ ofu onye ọ m tụọ mmadụ kpọrọ ofu onye mana etu anyị na-atụghị mmadụ ta anyị gba aka na anyị hụlanụ